Today we are going to do Igbo tongue twister. Now, what you are going to say is this. Onye nche na-eche nche n'ebe ndị na-eche nche na-eche nche na-eche ndị na-eche nche nche. This words mean a watchman that keeps guide where watchmen are keeping guide is keeping guide over the watchmen that are keeping guide. Onye nche na-eche nche n'ebe ndị na-eche nche na-eche nche na-eche ndị na-eche nche nche. Uche, you are going to start first. Onye nche na-eche nche. Okay, let's see what Onye is going to do. Onye nche na-eche nche n'ebe ndị na-eche nche na-eche nche na-eche ndị na-eche nche nche. Wow. Okay, your mommy's turn. Onye nche na-eche nche n'ebe ndị na-eche nche na-eche nche na-eche nche. Dissolve! I know, right?